Edugo n'iyi ọrụ otu gbanụ gbanụ ọ bụ mmadụ 21 mejupụtara ndị nke ga-agakwazi n'ihu wee chịkọba nhọpụta ma oge ha gasịa maka ilekọta ndị ahụ na-azụ ahịa igwe na mpaghara Ụga Johnson dị na Atani Road, Ọgbaru, nke ọ bụkwazi onye ndu ndị ji okwu ha agba izu n'otu ndọrọndọrọ ọchịchị APGA na mpaghara ebe ahụ, bụ Pastọ Ọnọchie Obiora, mere nke a. Eme gịnị Ọsadebe wetara ozi a mere ka amata na onye ndu ndị otu ahụ, bụ Chief Evaristus Ejezie, bụkwazi onye enyere onyinye nkwanye ugwu pụrụ iche dịka ezigbote onye nnọchiteanya otu ndọrọndọrọ ọchịchị APGA. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Eguzobego ndị otu kọmitii mmadụ 21 n'ahịa Ọgbaefere maka ịgbasa ezi ọrụ gọọmenti steeti a na-abagide iji mee ka Anambra Steeti bụrụ kpoo n'oyoyo. N'okwu ya oge a na-abagide ndị otu a, onye isi okpuru ọchịchị APGA nke Ọgbaru, bụ Pastọ Ọnọchie Obiora, toro ịdị n'otu na ezi mmekọrịta dị n'etiti ndị ahịa ahụ. Ọ gwakwara ha ka ha were ịdị n'otu a wee rụọ ezi ọrụ n'okpuru ọchịchị Ọgbaru. Onye isi oche APGA nke Ọgbaru a gụpụtara ezi ọrụ dịga iche iche aka na-achị ọra Anambra Steeti, bụ Ọkammụta Soludo, rụrụ na steeti a n'iguzobe kọmitii mmadụ 21 a ma dokwa ha n'iyi ọrụ. Osote onye isi oche ọdịtọ nke APGA, Maazị Chidiebere Anisiudu, rịọrọ ndị otu a ka ha were otu olu nakwa ịdị n'otu wee rụọ ya bụ ọrụ nke a na-atụ anya n'aka ha. Uju Onyechukwu. Do hereby solemnly swear Solemnly swear and declare and declare that I shall be faithful that I shall be faithful to the Constitution of Federal Republic of Nigeria, to the Constitution of Federal Republic of Nigeria. Na nzaghachi, onye isi oche ọchịchị nchere oge nke Ọgba Efere, bụ Maazị Innocent Munonye, kelere Chineke ka ihe niile siri gaa nke ọma ma kwe nkwa na ya ga-agba mbọ ịhụ na o mere ihe ọbụla kwesịrị na a ga-eme iji wechite ọchịchị Soludo azụ nke ugboro abụọ. O kelekwara ndị APGA okpuru ọchịchị Ọgbaru n'ihi nzere ha nyere ya iji gosipụta obi ụtọ ha n'ọrụ ọma ọ rụgara na ahịa Ọgba Efere. Ụfọdụ ndị otu a eguzobere ọhụrụ nakwa ndị ahịa kwupụtara njikere ha dị ịrụ ọrụ nakwa ịgbasa ezi amụma aka na-achị ọha Anambra Steeti, Ọkammụta Chukwuma Soludo, na-alụ iji wechigha ya n'ọchịchị nke ugboro abụọ. Iguzobe ndị otu a, iyi ọrụ na onyinye nzere nke e nyere Maazị Munonye bụga ihe pụtara ìhè na ya bụ mmemme. Esther Asanya maka akụkọ ụwa ABS.